ana m anabata gị ihe mmemme nke GCK kwa ụbọchị nke taa ọzọ dịka anyị na-aghọta n'ozi ọma nke anyị nwere n'ụbọchị taa. Anyị na-ekwu maka ihe gbasatara onyinye. Anyị ma na nke a nke ọma na onyinye bụ ihe na-eme ka anyị nweta obi ndị mmadụ. E nwere ike inye mmadụ onyinye n'ụdị dị iche iche na ebe dị iche iche ka ị nwere iwe nweta obi ya dị taa, ma nwatakịrị ma ọ bụ okenye. N'ụbọchị taa na ịgbasa ozi ọma nke anyị nwere, ịgbasa ozi ọma Kumuyi na gị kụziere maka onyinye nke Chineke, amara nke Chineke nke bara ụba, nke dị wee nyere onye ọbụla nke dị njikere ịbịakwute ya. Ọ baghị uru ọbụla ụbọchị niile nke afọ otu onye wee sị enwere m onwe m naanị otu ugboro. Ọ dị mma, kekwa maka ụbọchị nke ọzọ etufuru m ya, kekwa maka izu nke ọzọ apụ m ichekwa ya, kiri maka ụbọchị nke ọzọ. Ụbọchị ndị nke ahụ ọ karịrị m ike, ma otu ụbọchị apụrụ m icheta na enwere m iche isi. Anyị na-ekwu maka iche isi kwa ụbọchị n'ime ndụ gị, mmeri kwa ụbọchị n'ime ndụ gị, ịbụ onye mmeri kwa ụbọchị n'ime ndụ gị. N'ụbọchị niile ngọzi nke Chineke na mmetụ aka nke Chineke ga-adị na ndụ gị. Ọbịa mere anyị pụrụ ị na-amụrị amụ kwa ụbọchị, na-aṅụrị ọṅụ kwa ụbọchị. Ọbịa mere anyị ji enwe obi ụtọ kwa ụbọchị. Ọbịa mere anyị ji enwe akụkọ otuto kwa ụbọchị. Aka otuto kwa ụbọchị na ndụ gị n'aha Jizọs. Ngwale anya na Abụ Ọma isi 68 amaokwu nke 19. Onye a gọziri agọzi ka onye nwe anyị bụ, onye na-ebutere anyị ngọzi. Onye a gọziri agọzi ka onye nwe anyị bụ, kwa ụbọchị ka ọ na-eburu anyị ibu. Nkwa Chineke, mmeri Chineke, ọ chọrọ ka o bute ya na ndụ anyị kwa ụbọchị. Ọbụnadị ntụkwasị obi anyị nwere n'ebe Chineke nọ, n'iche isi nke anyị nwere n'ebe Kraịst nọ, ọ chọrọ ka ị na-enwe ya kwa ụbọchị. Ọ sị onye a gọziri agọzi ka onye nwe anyị bụ, kwa ụbọchị ka ọ na-eburu anyị ibu. Kwa ụbọchị ka ọ na-eburu anyị ibu. Gwa onye Abụ Ọma, gwa m, kedu ka nke a, kedu ka o si bụrụ na ọ na-ebutere gị ibu ngọzi kwa ụbọchị? Ọ bụ n'eziokwu na ịbụ onye pụrụ iche, n'ihi na ịbụ onye nọ n'ebe pụrụ iche ka o ji ebutere gị ngọzi kwa ụbọchị? Ọ sị mba. Ọ sị m ga-egwa gị ihe nzuzo m, ihe nchọpụtara. Achọpụtara na mgbe a na-enye ngọzi, ọ bụrụ na m nọ n'ebe dị anya, ọ bụrụ na m dowere onwe m n'ebe dị anya, ọ chọrọ ibutere m ngọzi, akụ na ụba n'uru buru ibu. Anọghị m n'ebe dị nso, ya mere agaghị m eketa ya. Ọ dị mma, anụwo m ihe i kwuru. Ị na-agwa m ka m bịarute nso kpọmkwem. Ọbịa ka m na-agwanụ gị, bịarute nso, n'ihi na ọ sị bịakutenụ m, unu ndị na-adọgbu onwe unu n'ọlụ, ndị eburu ibu dị arọ, m ga-enye unu izu ike. Ọ bụrụ na ị na-ahapụ ebe ị nọ, anyị niile bụ ndị kpafuru akpafu, ndị nọ n'ebe dị anya n'ebe Chineke nọ. Anyị kpafuru n'ime ọhịa nke mmehie, anyị kpafuru akpafu n'ụzọ ọjọọ niile nke anyị na-ebi ndụ n'ime ha. Ebe Chineke si anyị agala, n'ime ọzara dị anya, ebe ahụ ka anyị na-eti isi. Iwe si ebe ahụ bịakwute onye nwe anyị. Onye ọbụla nke na-abịakwute ya, ọ dịghị achụpụ ya ma ọlị. Ị na-abịakwute Chineke taa, dịka na-abịakwute Kraịst taa, wezi onye nwe anyị, lee ebe m nọ, achọrọ m ka ị gbaghara mmehie m. Abụ m onye mmehie, abụdị m onye ọjọọ. Achọrọ m ka ị wezụga mmehie m ma gbanwee ndụ m. Iwe bịakwute Kraịst, bịarute nso na Kalvarị, rute n'ebe ahụ ọ nwụrụ n'ihi gị, wee wụsị ọbara ya n'ihi gị. Ọ ga-ewụsa gị ngọzi n'ụbọchị taa. David ka na-ekwu okwu si onye Abụ Ọma, o nwere ndị na-adịghị enweta ngọzi a kwa ụbọchị? Ọ sị si kedu ndị na-adịghị enweta ngọzi a kwa ụbọchị? Ọ sị na ọ bụ ndị na-emegide Chineke, ndị na-emegide Chineke nke eluigwe. Chineke onye kere anyị. Chineke nọ n'aka nri, ha nọ n'aka ekpe. Chineke dị mma, ma ha bụ ndị ọjọọ. Chineke bụ onye obi ebere, ma ha bụ ndị obi tara mmiri. Ụzọ ha niile bụ nke na-emegide ụzọ nke Chineke, nke na-emegidekwa echiche Chineke. Wee sị onye Abụ Ọma, o nwere olileanya dịrị ndị dị ụtọ? Ọ sị na olileanya dịrị ha. Kedu olileanya dịrị ha? Ha ga-ahapụ ụzọ ọjọọ ha, ha ga-ahapụ ajọ omume ha, ha ga-ahapụ ọchịchịrị niile nke ha na-awagharị n'ime ya, wee bịakute onye bụ ihe n'onwe ya. Chineke bụ ihe, n'ime ya ọchịchịrị adịghị ma ọlị. Mgbe ị na-abịakwute Chineke, iwe na-eso Kraịst, ị gaghị ejekwa ije ọzọ n'ime ọchịchịrị.
ihe ọbụla nke ị na-emebu n'oge gara aga, nke ọchịchịrị ị na-eme ya n'ime ọchịchịrị, ịbụ onye ọchịchịrị na-ekpuchite, iwe banye n'ebe zoro azụ ahụ, ebe nzuzo ahụ, ebe mmadụ na-adịghị ahụ gị, dị ka mmụọ ozi n'ihe. Onye ụka, nwatakịrị ụka, nwaanyị ụka, nwoke ụka, ezigbo mmadụ n'ehihie, ma n'abalị mgbe ị na-ekpere arụsị, mgbe ị gara ikpere arụsị ahụ, ị nọ n'ọchịchịrị. Ugbu a ịkpafuo nọrọ ebe dị anya, ebe ị na-emegide Chineke. N'ihi nke a, ngọzi Chineke chọrọ ibutere gị wee bụrụ nke dị anya n'ebe ị nọ. Ma n'abalị a, mgbe ị na-agwa onwe gị okwu sị, ana m emedi gị n'ebe ahụ, ihe na-adịghị abara m uru, ahapụwo m ya, ana m abịakwute Chineke. Esi ana m abịakwute Chineke. Dịka ị na-abịakwute Chineke, ọ ga-akpọbata gị n'alaeze ya, ọ ga-akpọpụta gị n'ọchịchịrị, kpọbata gị n'ihe taa n'aha Jizọs. Mgbe ahụ, ngọzi nke mbụ ahụ nke ọ ga-awụkwasị gị bụ ngọzi nke nzọpụta, ọṅụ nke nzọpụta, udo nke ya na nzọpụta na-eso, mmeri nke ya na nzọpụta na-eso, ndụ ọhụrụ nke ya na nzọpụta na-eso ga-abụ nke gị. N'ihi na ịhapụwo ọchịchịrị, ịhapụwo ihe ọjọọ, ịhapụwo ajọ omume gị niile, iwe bịakwute onye nwe anyị Jizọs Kraịst. Ị pụrụ iti mkpu, bụọ abụ, soro onye abụ ọma sị, ngọzi onye a gọziri agọzi ka Jehova bụ Chineke bụ, n'ihi na ọ bụzi onye nwe gị ugbu a, n'ihi na ọ bụ onye mgbapụta gị, onye nzọpụta gị, onye na-azụ n'oge dị ka atụrụ, onye ahụ nke hụrụ mkpụrụ obi gị n'anya, onye na-eburu m ibu kwa ụbọchị, onye na-ebutere m ngọzi kwa ụbọchị, bụ Chineke bụ nzọpụta anyị. Enweghị m na-agwa gị, ọ bụ mgbe anyị maara ya dị ka Chineke nke bụ onye nzọpụta anyị, ka ngọzi ndị a na-abịa kwa ụbọchị ga-erute anyị aka. Gịnị bụ ngọzi ndị a na-abịa kwa ụbọchị? Ọṅụ, ọzịza ekpere, mmeri, nnapụta, mgbapụta, nrọpụta, ihe niile mara mma, ngọzi niile ka ọ ga-awụkwasị gị n'aha Jizọs. Lee anya na ahịrị nke mbụ nke amaokwu nke 20, Chineke bụrụ anyị Chineke na-azọpụta azọpụta. Chineke bụ Chineke na-azọpụta azọpụta, ọ bụ Chineke na-ala mmadụ n'iyi. Mgbe ị bịakwutere onye nwaanyị, gịnị ka ọ ga-eme gị? Ọ bụ Chineke nke na-azọpụta azọpụta, ọ ga-enyenụ gị nzọpụta. Ọ bụ Chineke nke ịhụnanya, ọ ga-egosi gị ịhụnanya ya. Ọ bụ Chineke nke ike, ọ ga-egosi gị ike ya. Ọ bụ Chineke nke bụ Chineke na-azọpụta azọpụta, Chineke nke nzọpụta anyị. Taa dịka na-abịakwute ya, onye nwaanyị n'onwe ya ga-etinye ihe ọhụrụ na ndụ gị, ga-abara gị uru, gọzie gị. Ana m agwa gị n'ezie na taa ga-abụ mmalite nke ndụ ọhụrụ, ndụ dị ebube, ndụ na ị gaghị echezọ na ndụ gị niile n'aha Jizọs. N'ozi a nke anyị na-ege ntị na ya, o nwere ihe atọ gbapụtara ihe nke m ga-eme ka anyị tụgharịa uche na ya. Nke mbụ bụ na dịka onyinye anyị na-enye ndị mmadụ bụ onyinye ihe ga-abara ha uru, ma ọ bụ na anyị chọrọ ka ndị dị otu a bụ ndị ga-egosiri anyị ọbụladị mmasị n'ihe anyị na-enye ha. Otu akọrọ na onyinye Chineke na-enye anyị, onye Chineke na-enye anyị bụ nzọpụta. Nzọpụta bụ nke bara anyị nnukwu uru, nke na-akpọrọ anyị wee gaa n'ogogo dị elu. Ọ bụ naanị nke anyị ọzọ bụ na n'ezie na onyinye Chineke na-enye anyị na ihe ọ na-eme ka anyị nweta site n'aka ya bụ ihe ga-eme ka anyị bie ndụ nke kwesịrị na nke nwere ojiefọ n'ime ya. Nke ọzọ anyị ga-ebu n'obi bụ na onye amara nke Chineke na-enye anyị bụ nke na-enweghị onye ọ na-agọnarị ya. Onye ọbụla nke na-abịa n'okwukwe ga-enweta onyinye a. Ka anyị gaa n'iru wee gee ntị n'ozi nke fọdụrụ. Ugbu a bụ oge nzọpụta gị, Chineke nke pụrụ ime ihe niile. Anyị na-ekele gị taa, anyị na-abịakwute gị, na-arịọ gị maka obi ebere gị, na-arịọ maka mgbaghara mmehie, na-arịọ n'isi onye ọbụla nke ji obi ya niile na-ajụ mmehie ya, na-ekwupụta mmehie ya, na-ekwere na onye nwe anyị Jizọs Kraịst, onye nwụrụ n'ihi mmadụ niile, n'ihi ndị mmehie niile n'elu obe nke Kalvarị. Ana m arịọ gị onye nwe anyị ka ịhụnanya gị na obi ebere gị na ọmịiko gị gbaghara ha mmehie ha n'aha Jizọs. Ana m arịọ gị onye nwe anyị ka amamikpe niile na ịtụta niile nke mmehie na ịla n'iyi niile na ntaramahụhụ niile nke ebighị ebi nke dịrị ndị mmehie wezụga ya n'ebe ha nọ n'otu n'otu n'aha Jizọs. Ana m arịọ gị onye nwe anyị na n'ụbọchị taa ga-abụ ụbọchị nke nzọpụta nye ha. Mee ka ọ pụta ihe n'ime ndụ ha ugbu a,
ka nzọpụta ahụ ya na ọṅụ soro, ka nzọpụta ahụ na udo soro bata n'ime obi ha. Onye nwanyị ka owuwe anya nke nzọpụta ha dị n'obi ha n'aha Jizọs. Ekele dịrị gị onye nwanyị, n'ihi na ekwere m, amakwara m n'imezuwo ya. Anyị arịọ n'aha Jizọs. Ugbu a ọgwụgwọ nsọ erutewo gị aka. Chineke nna, anyị na-abịakwute gị n'aha Jizọs. Anyị bịara ikele gị n'ụbọchị taa. Anyị bịara ibuli aha nsọ gị elu, n'ihi na anyị maara na ihe niile nke anyị na-arịọ n'aha Jizọs na ị ga-emezuru ya anyị. Ya mere onye nwanyị, ana m ekpe ekpere n'isi mmadụ niile nọ n'ebe a, niile nọ n'ọwa ozi, ndị niile na-ege ntị na redio maọbụ na igbe telivishọn. Onye nwanyị, onye ọbụla nke na-arịọ maka ọgwụgwọ nsọ, setịpụ aka gị ugbu a. Aka ọgwụgwọ nsọ gị dị ebube, gwọọ ha ọrịa n'aha Jizọs. Onye nwanyị, ana m arịọ gị site n'isi ha ruo n'ọbụ ụkwụ ha. Onye nwanyị, ka ị gosipụta ike gị na ndụ ha, ka ịchị isi ike nke Chineke rụọ ọrụ n'ime ndụ onye ọbụla n'aha Jizọs. Iweghara isi mgbaka onye nwanyị ka ewezuga n'aha Jizọs. Anya niile kpuru isi ka ewezuga ya n'aha Jizọs. Ihe ọbụla nke ekwensu ji mechie anya ha, mechie ntị ha, ana m enye iwu ka aka ekwensu gbafue na ndụ ha n'aha Jizọs. Onye nwanyị, ka ịhụ ụzọ bata nye ndị isi n'aha Jizọs. Ana m arịọ gị onye nwanyị, ka ndị ntị chiri, ka ndị na-adịghị ekwu okwu, ka ha malite ịnụ ihe ugbu a, ka ọnụ ha malite ikwu okwu. Onye nwanyị, ka ntị ike gbafue n'aha Jizọs. Ka ihe zara aza nke dị n'arụ, n'agbanyeghị ebe ihe ahụ zara, maọbụ n'olu, maọbụ ụkwụ enyi, maọbụ ihe zara aza n'ime arụ n'akụkụ ọbụla, gbafuenụ n'aha Jizọs. Ana m arịọ gị onye nwanyị, ka ndị niile nwere ọrịa n'ime ahụ ha, nke a sị na adịghị agwọta agwọta, nke bụ ọrịa kansa, maọbụ ọnya afọ, maọbụ ọrịa obiri n'aja ọcha, maọbụ ụkwara nta. Onye nwanyị, ka aka Chineke nke na-agwọ nrịrịa metụ ha ugbu a, ka agwọ gị ọrịa ugbu a n'aha Jizọs. Onye nwanyị, ana m arịọ gị n'isi ndị niile arụ ha kpọnwụrụ akpọnwụ, maọbụ agba ikpere, maọbụ agba aka, n'ebe ọbụla ọ dị, ka aka Chineke metụ gị ugbu a. Ka aka ndị kpọnwụrụ akpọnwụ bụrụ nke setịpụrụ ugbu a. Iwere gị onwe gị kpamkpam. Ụkwụ ndị ahụ kpọnwụrụ akpọnwụ, iwere nwe onwe gị gusoro ọtọ. Ọkpụ ndị gbajiri agbaji, ka chịkọta unu ugbu a. Egwuwo gị n'aha Jizọs. Ihe ọbụla bụ ọnọdụ ọjọọ, ọnọdụ nrịrịa, ana m ekwu okwu n'isi onye ọbụla na-abịakwute onye nwanyị n'aha ha niile n'otu n'otu. Jehova gwọọ ọnụ ha niile, napụta ha niile, mee ka ha niile nwere onwe ha, laa ike niile nke ekwensu n'iyi n'ime ndụ ha. Onye nwanyị, ana m arịọ gị ka ịchịsi gị na ike gị were ọnọdụ n'ime ha niile. Ka ọ pụta ihe, ka ọ pụta ihe, ka ọ gbakọ nwa. Ekele dị gị onye nwanyị, n'ihi na imezuwo ya. Anyị arịọ n'aha Jizọs. Eze onye obiọma, nara ekele papa. Malete n'ọgwụgwụ, wherever you will be, nara otuto papa. Ịma mmaye, ịma mmaye, ịma mmaye papa. Ije ebube dị ngọzi, ije ebube dị ngọzi, ije ebube dị ngọzi, ije ebube dị ngọzi. Anyị na-ekele unu maka iso anyị na ọbụladị ihe mmemme ọzọ nke GCK kwa ụbọchị, nke bụ mgbasa oziọma nke ozuru mba ụwa ọnụ anya. Kumuyi onye mgbasa oziọma na-enwe
a na-ekwu ị na-enwapụta gị hụnanya Chineke nke karịrị nghọta nke mmadụ na mmasị o nwere ịtụziri gị aka na ịnọnye gị ụbọchị niile nke ndụ gị. Ọ bụ ọyị nke na-anọ nso karịa nwanne onye nwere ike dabere na ya. Obi anyị na-asụ kpọnụ ọṅụ ndị be anyị maka na unu sonyere anyị n'ụbọchị nke taa na GCK kwa ụbọchị. Ụzọ kachasị mfe anyị na unu ga-esi na-akparịta ụka bụ site n'ọwa ozi anyị nke bụ gckhq.org/connect. N'ebe ahụ ị ga-ahụta ụfọdụ ihe ndị anyị na-ewepụta iji wee nyere gị aka, iji wee mee ka ị na-eto eto n'iji okwukwe a nke gị na Jizọs Kraịst bidoro. Biko mee ka anyị mara ka o si wee dịrị gị. A ga na-ekpere gị ekpere, ọ na-agụsi anyị agụ ike ịhụ gị ka ị na-esonyekwara anyị n'ọgbakọ GCK nke ọzọ nke na-abịanụ. Daalụ.